Ndị be anyị, akụkọ abịakwa ọzọ taa. O luru ofu oge wee lụọ, ofu nwaanyị na di ya wee bili famụtara nwa. Arọ na-agba famụtara nwa, arọ na-agba famụtara nwa. Nwaanyị a ife a na-ewute die mafa nwechasị ndị ọrụ na-ejerufe ozi maka fa bụ nnukwu mmadụ n'obodo. O ute katia ọ na-asị biko kedu ife ya ọ nọrọ na-ekpelu chi esi ya biko nyanyena ya nwa na ụmụ nwaanyị ibe ya akọgbukwa anya n'ọnụ nyanyena ya nwa. O wee ruo ofu ụbọchị anwa, o wee na-aga, ọ na-elute n'akụkụ ụkwa wee daa, wee sị ụkwa na ọ bụrụ na ọ ya abụrụ ya nwa n'ọkwa ya magbuo onwe ya na ya ekenechasị chi ya ọfụma. Ụkwa wee ghọkwa nwa, ụkwa aghọzie nwa. Ụkwa wee sị ya na ife mere ya bụ nye emekatakwana kpọọ onye ụkwa nwa ọgbajiri, ya agwakwana mmadụ na o si n'ụkwa wee nweta ya, si ya emekatakwana kpọọ onye ụkwa nwa ọgbajiri. Nwaanyị sị ka ya esi nọkata wee gwaba mmadụ na ya nwetaghị n'ụkwa. Ọ sị ya na ife ya jikwa agwa ya bụ na ụbọchị ọbụla mmadụ kpọrọ ya na-esi n'ụkwa nweta ya, nya mbọsị ya ka ya ana si ya biko na ya ma nkwa. Wee kwuru nwa ya naba, ruo nwa wee tobe na-etopụta. Ndị oru na-ene nwa anya, a na-agbakili anị, a na-eme nwa ka akwa, a na-ekugharị ya ụrụ eje ozi ọnakata. Wee ruo ofu ụbọchị nwa na-ama ọ na-etopụta fụ oge ịnụ di. Ofu ụbọchị nakata ezigbo ọyị nwaanyị a bịasị ya na nwa ya ịkpọta nwa gị anụnwa na o nwezikwa ka esi wee nụ mgbe ka egburu wee nụ ka ọ daa kezi ana nwa a maka na ọ dọrọ ka ife si n'obodo a ebee ka esi kpọta nwa ya egonata. Ọsị ya biko nne na ya agwa akwanụ gị. Ọsị ya ka ife ime ejigwe ya ka ife nkini ya da akpa na ị ga-akwụ ya nụ ma ịmakwa na ọyị gịnị ya na-abụ ga-ebidokwa na ọkwụ na ịchọzikunu bụla ọyị nya anabana ya mara ka ya esi na-agwa gị ife niile ma ịma agwụ ya nke gị. Nwaanyị alụkata ife ya eme ụbọchị ọyị ya nwaanyị abịa na-agwa efe were ụbọchị ya wee sị ya ngwa ka ya gwa ya ya gwakwana mmadụ ka ọ na-agwa ya. Ọ mara na oru kacha na n'akụkụ aja na-egefa maka na asị na onye ọkụkọ na-aga n'ezi amara na irurupụ ntị. Oru tacha na n'ezi n'akụkụ aja na-egefa. Wee sị ya na ọkwa mbọsị na ofu ụbọchị ka ya na-aga ụkwa wee daa ya wee tie isi ọ bụrụ na ụkwa bọkwara ya nwa na o nwere ife a na-eme ya emelụ nwa. Ọ sị ya ewu belesiala ya ma kụọ ya. Sị ya ha kịta ka ife dịba mmanụ. O wee dịba. O wee ruo ofu ụbọchị ya nwa wee zibe oru ozizi bekwa ya ka esi ezichasị anya elu ịtụtụ akwụ, ịsa ọgba, ịsa ite, ịza ezi, ịza ụlọ na ife niile ka ihe alụsị tupu ya anata afịa. Nna fa jebe ọrụ ugbo, nne ejebe afịa. O jebezie afịa nwa uru jekata ozi karịa anya. Ọkpọ nwa nwa maka na ife a na-akpọ ya bụ amụta mbaeze ya bịa nyere ya aka ka fa ka onyere ya aka wee kpochaa ụlọ na ozi akarịa ya. Amụta mbaeze nee ya anya rapịa jee gwuribe egwu n'ilo, gwurikata egwu batakwa fụ na oru ka na-eje ozi. Orisi ya bịa nyelụ m aka jebe ozi. O jere nyere ya aka. O sị ya negodu ya nwa bụ mmadụ na-eje ozi, ọ bụrụ gị nwa bụ ụkwa nwa ọgbajiri ga-anọ ebe a nụnwa ime eje ozi a na-akpọ gị nwa. Amụta mbaeze wee maa na ife na osisi ekwu na-ekwu gị ihe wee binye bebe akwa wee gbapụ n'ụlọ gbalụpụta zuo nwanne nne ya nwaanyị ka ọ na-abịa. Ọ sị ya hei amụta mbaeze ebee ka ị na-eje? Ọgụbalị ya ife nne m na-akpọ ma amụta mbaeze nwansị, ife nna m na-akpọ ma amụta mbaeze nwansị, nya ka nworu nọ n'ụlọ na-akpọ m ụkwa nwa ọgbajiri. Ụkwa nwa ọgbajiri anaba akwa ebe o sitelu kene bịalụ ije
kene ọbịala ije kene nwa mama gbansị kene ọbịala ije kene nwa papa gbansị ididigoligo ife ọnụ na-ekwuo gbansị nwanne nne ya n'ibu nke nwaanyị wee makụrụ ya yọbịa ọgbụchanara ya lachapụ ọsọ na-agba nke nwaanyị abịalụ naba ọpụkwa n'ụzọ zoo ofu ọyị ya sịa hei amụta mba ezebe ka ị na-eje n'anwụ niile a ọsịa ife nne m na-akpọ ma amụta mba eze gbansị ife nna m na-akpọ ma amụta mba eze gbansị ya ka nworu nọ n'ụlọ na-akpọ m ụkwa nwa ọgbajili gbansị ụkwa nwa ọgbajili anaba akwa ebe o sitelo kene kene ọbịala ije gbansị kene ọbịala ije kene nwa mama gbansị kene ọbịala ije kene nwa papa gbansị ididigoligo ife ọnụ na-ekwu gbansị ọya nwaanyị yọbịa jide ọgbụchanara ọya nwaanyị na-agbakwa wee pụọ wee fụ nne ya n'ụzọ ndị esi amụta mba eze ebe ka ị na-eje ife nne m na-akpọ m amụta mba eze gbansị ife nna m na-akpọ m amụta mba eze gbansị nye ka nworu nọ n'ụlọ na-akpọ m ụkwa nwa ọgbajili ụkwa nwa ọgbajili anaba akwa ebe o sitelo kene kene ọbịala ije gbansị kene bịala ije kene nwa mama gbansị kene ọbịala ije kene nwa papa gbansị ididigoligo ife ọnụ na-ekwuo gbansị nne ya ọbịa jidie ọgbụchararụ nne wee gbaba nne chugide ọ chụtara ya chugide ọ na-erute n'ụkwa ụkwa aligorokwa ghọrọ ụkwa nne wee bela akwa naba mgbe o ji na-eruzi ụlọ ọ bụ na oru ọgbafugo onwezi onye fụbara ya anya ọzọ wee bụrụ ya bụ ife ahụ na-asị gị debe ife gị ekwu na ekwukwa na maka na ọ ga n'ezi amarọkwa na ilulu okwu ntị dịba ya akọchakwa m nka onye mazụkwa ka onu esi dị n'ife ọ ghọtara na etu ọ ga-esi wee dozie ya bụ okwu tinyekwala anyị n'ime ebe anyị ga-etinye akụkọ na unu na-ekwu okwu maka akụkọ ọzọ akụkọ na-abịa anya mara na a na-aghọta ife a na-ekwu ngwanụ ka ọ dịnụ